Almost security Ekpa for air. They don't sell up shops we no open today. They don't sell up shops we no open today. So on this note, I am mandating every Biafran in Enugu state to identify those who were selling the shops of Biafrans in Enugu. And Ndubuisi nyama na-ege ntị ma na-ekiri ebe nọ ugbu a bụ na sim.seha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji bịa taa. Aka na-achị steeti Enugu bụ gọvanọ Peter Mbah enyela iwu ka ebido gbachiwe ụlọ ahịa mmadụ niile bụ ndị jụrụ na ha agaghị abịa wezu ahịa ụbọchị Mọnde. Nke a mere ụnyaahụ bụ Mọnde mkpụrụ ụbọchị nke 24 nke ọnwa Julaị n'afọ 2023 bụ Mọnde 24 Julaị 2023 dịka anyị hụrụ n'otu ihe onyonyo ebe ha bụ ndị ọrụ bụ ndị na-eje ịgbachi ụlọ ahịa ndị na-abịaghị ahịa na ya bụ ụbọchị Mọnde na-agbachi ọtụtụ ụlọ ahịa na gburugburu Shoprite nke dị na ya bụ steeti Enugu. N'aka nke ọzọ, Maazị Simon Ekpa eziela ozi wee sị nwa afọ Biafra ọbụla bụ onye agbachiri ụlọ ahịa ya na ya bụ steeti Enugu ya tụla ụjọ kama ya ga-agbape ụlọ ahịa ya ma rewa ahịa n'ihi na ha ezipụtala ndị ga na-elejere ha anya ha na ndị ga-abịa wee zọpụta ha ma onwe ka ya bụ gọọmenti si wee bịa ime ha akaja. A sịla na Solex si kama lere onyonyo ya. No one use themselves test run whether the thing don't black and white not even come. Almost security Ekpa for air. They don't sell up shops we no open today. They don't sell up shops we no open today. They don't go. They don't leave Shoprite Spa. They don't come out now. good afternoon, fellow Biafran. Today is the 24th day of July 2023. I have just watched a very disturbing video of the governor of Enugu State, the illegitimate governor of Enugu State, ordering people to go and sell Biafran shop in Enugu. And I saw the video and I couldn't stand it. So on this note, I am mandating every Biafran in Enugu State to identify those who were selling the shops of Biafrans in Enugu, and at the same time identify the office they came from, because I can see the inscription on their jacket. I want this information to be made public. We are going to seal their homes. We are going to seal their office. We are going to also make sure that Biafrans carry a heavy crusade on those locations. Good morning, fellow Biafrans all over the world. This is the 25th day of July 2023. Right here from my situation room, I want to send a message to Biafrans in Enugu State. Rise up and go about your businesses. Go and open your shop and do your business. For those of you that the illegitimate governor has sealed your shop, go and unseal it. We, the Biafra people and Biafra Liberation Army, has mounted surveillance in the entire Enugu State. We want to monitor those who will come and evict you out of your shop. We want to encourage you to go out and open your shop and unseal them. Thank you. May God bless Biafra government in the homeland, and may God bless Biafra Republic government in exile. The only legitimate government that we have today in Biafra land is the Biafra government. Nigeria government is being evicted day by day. Thank you. May God bless you from this end. Akwikirichala ya bụ ihe onyonyo. Onye ụwa gị onye na-egara akụkọ ụwa m. Deere ebumnuche gị etisi hụ ya bụ ihe nke ikiri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Dalụkwa gị na-eso eburu anyị esonye. Ekelekwa gị wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma. Ekpere mbụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwa na mbụ ị na-ahụ onyonyo anyị asị gị nnọọ. Onye gị na aka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụ ma Igbo ndị nwe m, Igbo mụrụ oze mụọ ọzọ. Ekelekwa m unu.
wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.